Akwụkwọ abụọ nke Samuel, isi nke 6. Devid wee chịkọtakwa ndị ikom niile a họpụtara n'Izrel, ọgụ mmadụ 315. Devid wee bilie si na Beal Juda jee, ya na ndị Izrel niile ndị ya na ha nọ, isi n'ebe ahụ bugota igbe Chineke, nke a kpọkwasịrị aha, bụ aha Jehova nke usu niile nke ndị agha, onye na-anọkwasị cherubim. Ha wee mee ka ụgbọala ọhụrụ bụrụ igbe Chineke. Ha wee bupụta ya n'ụlọ Abinadab nke dị n'ugwu nta. Ụza na Ahio bụ ụmụ Aminadab wee na-edu ụgbọala ọhụrụ ahụ. Ha wee bupụta ya n'ụlọ Aminadab nke dị n'ugwu nta, ya na igbe Chineke. Ahio wee na-eje n'ihu igbe ahụ. Devid na ụlọ Izrel niile na-egwu egwu n'ihu Jehova, were ihe niile eji osisi fir mee, werekwa ụbọ akwara na une na egwu otiti na kastanet na àjà. Ha wee bịaruo ebe nzọcha ọka Nakọn. Ụza wee setịa aka ya ruo ebe igbe Chineke dị, jide ya, n'ihi na ehi na-agba ụkwụ. Iwe Jehova wee dị ọkụ megide Ụza. Chineke wee tigbuo ya n'ebe ahụ n'ihi mmehie ya. O wee nwụọ n'ebe ahụ n'akụkụ igbe Chineke. Iwe Devid wee dị ọkụ n'ihi na Jehova tiwapụtara ntiwa megide Ụza. O wee kpọọ ebe ahụ Perez Ụza ruo taa. Devid wee tụọ egwu Jehova n'ụbọchị ahụ. Ọ sị, igbe Jehova ọ ga-esi aṅaa bịakwute m? Devid ekweghịkwa iwezugara onwe ya igbe Jehova ruo obodo Devid, ma Devid buzugara ya ruo ụlọ Obed-Edom bụ onye Gat. Igbe Jehova wee nọdụ n'ụlọ Obed-Edom bụ onye Gat ọnwa 3. Jehova wee gọzie Obed-Edom na ụlọ ya niile. E wee gosi eze bụ Devid sị, Jehova agọziwo ụlọ Obed-Edom na ihe niile o nwere n'ihi igbe Chineke. Devid wee were ọṅụ jee si n'ụlọ Obed-Edom bugotara igbe Chineke n'obodo Devid. O ruo mgbe ndị na-ebu igbe Jehova zọrọ nzọụkwụ 6, ọ chụrụ ehi na nwa ehi mara abụba n'àjà. Devid werekwa ike ya niile tee egwu n'ihu Jehova. E were efọd akwa ọcha kee Devid n'ukwu. Devid na ụlọ Izrel niile wee were iti mkpu ọṅụ, werekwa olu opi ike na-ebugota igbe Jehova. O ruo mgbe igbe Jehova batara n'obodo Devid, Maịkal nwa nwanyị Sọl lepụrụ anya na windo hụ eze bụ Devid ka ọ na-awụli na-etekwa egwu n'ihu Jehova. O wee leda anya ya n'obi ya. Ha wee bubata igbe Jehova, guzo ya n'ọnọdụ ya n'etiti ụlọ ikwu nke Devid mara nye ya. Devid wee suo aja nsure ọkụ na aja udo n'ihu Jehova. Devid wee surbie aja nsure ọkụ ahụ na aja udo niile
gọzie ndị Izrel n'aha Jehova nke usuu niile nke ndị agha. O wee kesara ndị Izrel niile, bụ igwe niile nke Izrel, ma nwoke ma nwanyị, mmadụ ọbụla, otu ogbe achịcha, na otu ọkpụrụkpụ anụ, na otu mbadamba mkpụrụ vaịn a mịrị amị. Ndị Izrel niile wee laa, nwoke ọbụla n'ụlọ ya. David wee lọta ịgọzi ụlọ ya. Maịkal bụ nwa nwanyị Sọl wee pụta izute David sị, "Lee, otu eze Izrel dị nsọpụrụ nke ukwuu taa, onye kpupụrụ uwe n'ahụ ya taa n'anya ndị ohu nwanyị nke ndị ohu ya, dịka otu n'ime ndị ikom efu na-ekpupụ uwe n'ahụ ya ekpupụ." David wee sị Maịkal, "Ọ bụ n'ihu Jehova onye họpụtara m karịa nna gị, karịkwa ụlọ ya niile, inye m iwu ịbụ onye ndu ndị Jehova bụ Izrel. M ga-egwu egwu n'ihu Jehova, ma m ga-ewetakwara onwe m nkọcha karịa nke a, m ga-adịkwa ala n'anya m. Ma ndị ohu nwanyị ndị i kwuru okwu banyere ha, n'etiti ha ka a ga-asọpụrụ m." Ma Maịkal bụ nwa nwanyị Sọl, o nweghị nwa ruo ụbọchị ọnwụ ya.